Ụmụ mugu. Ụmụ mugu. Yes, sir. Ka m sound ife as warning. Ka ife a yala ịdị ka the last time m hapụ unu ebe a wee pụọ. A wee were call chọọ ịkpọpụ imebili m phone. Call from Inspector General, call from everybody. Na na anụ ọgụ na my station. Ka ife a dị na ka that day. Ife a bụ warning ka m na-enye unu. Nnata here wee fụ any disaster ma ife ọbụla a sị na unu nwa mee. Ife mụ na unu ga-eje, you people will not like me. Ife a dị ka the last time, warning ka m na-eche unu. Ọgwụ na niile ife m na-ekwu ụmụ mugu. Yes, sir. Ọgwụ na ife m na-ekwu. Yes, Yes, sir. Uche onye ọbụla dị ya. Agwasigokwa m unu. Obidogo, obidogo. Ikpe. Ọ na-agakwa? Follow, yes. Follow our gifter. Follow our gifter. Yes. Kedu onye odeli ya? Shameless police officers. Una no go go Borno go fight Boko Haram. Ile wuna na akpịlị. Ilu gwa diọkpara nne gị ma ọ diọkpara nna anya jee Borno jee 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 nọ ndị Boko Haram ọgụ. A na-achịkwa ka ebe. Chie ya waka na onwere ibe ga-eme. Nkekwa. Titi mami. O nwere nke a na-agba like this. Unu abụgo na police officer nke anyị, anyị dị jovial. Anyị adịla harsh. Police is your friend. Police is your friend. We are that type. Both on TikTok and real life. Ọ mgbe i rile ego m. Ụmụ nke na-agba otu. Okay. N'ime ha ọgba egwu o. Ọ dụrụ m n'alụ. Ọ dụrụ m n'alụ. Ọ sị na, I like ikpe pass iko. Ọkwa fine girl. Biko based on how you dey be kịta na ịchụ nwa ajụ nwa ọsọ onye n'isi ya ga-etinye ọya kịta onye ọbụla ejidere ya aka m adịrị ya enwude awa awa. Na-emechi ide emechi chat am up. Chịkọtara anyị okwu n'ụka nke nke I like ikpe pass iko. Iwe adịna n'ọkụ na Mụ na ekwe ka mma mma. Oyi ka mma mma iwe n'iwe. God made a mistake and created you. Why are you running? Why are you running? Ee. Jesus! Jesus! Yeah? Jesus! Ka ebe na-eje? Eh? Ọsọkwa! Iko! Hey! Jide that boy. Hey! Nah, these boys are boys. Check all of them are boys. Check. Hey! Hey! Yeah. How many months ka ọ bụ gị? Ke ọkwa ime ka move 2 months. Nsogbu adịlọ. Ọkwa mmadụ na-atọbie gbapụ male escape now. A ga-agbakọ how many months ma ọ yi ezigbo ọrụ ndụ nke a. A ga-atụkwasị ya n'elu ya eri. Eziokwu! Nye m aka gị. Ịlọ kere ka nne ebi. Arụ ka ị nụrụ ime this boy. Ngwa na-eje ikwu nwere ka m kwa aka na. Move it.